Ihe a na-asụpe ha, nke a tense n'Igbo, nke a tense na Bekee nọ na ya ebe a. Tense bụ category na ya. Tense bụ category ụtọ asụsụ Igbo. Tense bụ category ụtọ asụsụ na-agwa anyị oge ihe jiri mee n'asụsụ Igbo. Ọ na-agwa anyị oge ihe ji mee gịnị mee n'asụsụ Igbo. Igbo. Na ọgụnụ ya? Ihe na-ekwu? Ee. Nghọta ihe na-ekwu? Ee. Tense bụ category ụtọ asụsụ na-agwa anyị oge ihe jiri mee n'asụsụ Igbo. Ee, oge ihe jiri mee, ọ ga-ebu ugbu a, ọ ga-ebu ihe mere, ihe megburu eme, maọbụ ihe ga-eme n'ihu, maọbụ ihe ga na-eme mgbe ọbụla na-aga n'ihu, mgbe ọbụla ọ na-eme. Ee, ọ bụrụ ugbu a, ọ bụ present tense. Ọ bụrụ ụnyaahụ, ọ bụ past tense. Ọ bụrụ echi, ọ bụ future tense. Ọ bụ ihe ga na-eme na-aga n'ihu mgbe niile, ọ bụ present continuous tense, ya tense dị n'ihu ngawanye. Tense bụ category ụtọ asụsụ na-agwa anyị oge ihe ji mee n'asụsụ Igbo. Ee. Ụdị tense dị iche iche anyị nwere, ụdị tense ndị a, e nwere ụdị tense ndị a, e nwere ụdị tense ndị a n'ụtọ asụsụ Igbo. Tense ndị n'azụ, tense ndị na kwuo, tense ndị n'azụ, kwuo ya. Tense ndị n'azụ. Tense ndị n'azụ Tense ndị n'azụ bụ past tense. Bụ past tense. Tense ndị ugbu a. Tense bụ ugbu a. Tense ndị ugbu a. Tense bụ ugbu a. Tense ndị ugbu a. Tense Ndị. Tense Ndị ugbu a. Ndị ugbu a. Tense ndị ugbu a Tense ndị ugbu a bụ present tense. Bụ present tense. Tense ndị n'azụ. Tense dị n'azụ. Tense ndị n'ihu. Tense dị n'ihu. Tense ndị n'ihu. Tense dị n'ihu bụ future tense. Tense ndị n'azụ bụ past tense. Tense dị n'azụ bụ past Ndị tense. n'azụ. Ndị n'azụ. Past tense. Past tense. Tense ndị ugbu a. Tense dị ugbu a. Present tense. Present tense. Tense ndị n'ihu. Tense dị n'ihu. Future tense. Future tense. Tense ndị n'ihu ngawaye. Tense dị n'ihu ịgagharị. Ngawaye. Ngagharị. Ngawa. Ngagharị. Means continuous. Continuous. Continuous present tense. Yes, continuous present tense. Ya bụ present continuous tense. Tense. Tense ndị n'azụ bụ ụdị tense na-ekwu maka ihe mere n'oge gara aga. Eh? Tense na-ekwu maka ihe mere n'oge gara aga. Past tense bụ tense ndị n'azụ. Tense ndị n'azụ bụ ụdị tense na-ekwu maka ihe mere n'oge gara aga. N'ịma atụ, anyị ga-asị, anyị gara akwụkwọ ụnyaahụ. Mmiri zoro ụnyaahụ. Mmiri zoro ụnyaahụ. Nna m gburu enwe taa. Nna m gburu Enwe. taa. Enwe. Enwe taa. Enwe taa. Enwe taa. Nna m gburu enwe taa. Nna m gburu enwe taa. A father kill a monkey today. Mmiri mara ha n'ụzọ ụnyaahụ. Gwagwuo ya. Mmiri mara ha n'ụzọ ụnyaahụ. Mmiri mara ha n'ụzọ ụnyaahụ. Kwuo ya ọzọ. Mmiri mara ha n'ụzọ ụnyaahụ. Uche kụrụ aka n'ụzọ. Uche kụrụ aka n'ụzọ. Uche kụrụ aka n'ụzọ. Uche kụrụ aka n'ụzọ. Tense ndị ugbu a bụ ụdị tense na-ekwu maka ihe na-eme eme ugbu a. Ihe na-eme eme ugbu a, ya bụ present tense. Ha? Ị na-aghọta ya? Ee. Ihe na-eme eme ugbu a. Ịma atụ, Amaka na-echu mmiri. Kedu ihe Amaka na-eme? Ọ na-echu mmiri. She is fetching water. Ị na-aghọta ya? Munachi na-agba bọọlụ. Munachi is playing ball. Nneọma na-asa akwa ya. Udoka na-egwu mmiri. Nneọma na Munachi na-eri nri. Amaka ga-echu mmiri na mgbede. Amaka will fetch water in the evening. Mgbede bụ evening. Udoka ga-abata echi. Udoka will come back tomorrow. Mụ na ya ga-abịa taa. Taa. Ngawaye. Ngwaye. Nga. Ngwa. Nga. Ngwa. Nga. Ngwa. Waye. Waye. Ngawaye. Ngwaye. Tense dị n'ihu ngawaye si continuously. Tense dị n'ihu ngawaye bụ ụdị tense na-ekwu maka ihe na-eme eme nke ga na-eme na-aga n'ihu, ihe na-eme eme ga na-eme na-aga n'ihu. Ọ kwụsị akwụsị. Eji ga na na ebe a, nna gị. Na ebe a, na ebe a. Eji ga na egosi ya. Ee, tense dị n'ihu bụ future tense. Eji ga, eji na egosi tense dị ugbu a, wezie ga na egosi tense dị n'ihu ngawaye, present continuous tense. N'ịma atụ, nwere n'ịma atụ, anyị ga na-abịa akwụkwọ n'oge. Anyị ga na-eme gịnị? Bịa akwụkwọ Nọ, n'oge. ebe a.